onye ncheju ọka dịbịa ka ebu biko otu go mbido pipụta bọọlụ na-eme atụ yahu na-eme niile akwara m epi ike ego onye ọchọrọ nke m jide ejide ọmụmụ amụrụ m si na ebe na-ewute m bịa nkwa ka ị ga-eme na ntụbọ ọrụ n'abalị ọ gbara m afa nna ahụ gị jiri gbara m afa ka inye arụsị gị ọjị na kaikai ka ọ gị na ọtọrọ m anyị gosara m ofe gwa m ihe mme wetara gị ngwazie gị mbọsị mme wetara gị ya dibe gwasịa ma ya diriri ọbara aja mbere gwa m okwu na ntị ka anyị maragodi ngwa tara afọ ka anyị baa n'ime nna be anyị ka anyị baa n'ime tọrọ. Please subscribe my YouTube channel. Shebi you dey happy abi? You dey watch and enjoy. Subscribe my YouTube channel. I dey beg you please. Subscribe my YouTube channel.